No nwere ife anyị na-akọwa ife anyị na-akọwa biko onye ọbụla ga-ekwentị ọfụma ịma n'obodo awago obodo ụmụ anụmanụ biko onye ọbụla kawakwa arụ onye ọbụla kaba arụ jisi ike jee mụọ ka esi azụ agwọ so that ụbọchị ọbụla ị chọrọ ego na-adị gị ọ bụrụ na ifuru ego isi agwọ na-aba nke ọgwụ ịma na agwọ na-edozi ego agwọ nọgidelu n'ezie 36 million dịkwa m egwu ịmara azụ agwọ jisi ike ji ezụọ maka mọnki na-ebute ego abụ na ịmara azụ mọnki ma itie ndị na-enwe akụzi elu gị mọnki na-ebute ego eche m n'ọzọ ọzọ banana ka mọnki na-ebu ama m nọ na-ebu ego mọnki bugidelu buzie 70 million ife adịkwa m egwu ngwache ekizienu anọ na mọnki bịara ikwe moto ọnụ na abụ na ị ga-echeta ife melụla sie onye isi a na-abata ọdịgo obodo na-agwara anyị n'oge katapila atakara ọfịs obodo ife ọ ga-ejurugharị anya 4.9 billion wee na-ajụ anyị n'obodo ụmụ anụ ọfịs onye isi ala ọdị na-ajego ụlọ ọfịs onye isi ala biko ọdị na-elaje obodo enwere operation crocodile smile obodo enwere operation python dance obodo enwere operation cat dance obodo efika mba wee karịa nọ mmadụ egbe eji eche ije ka nke eche mmadụ obodo enwere monkey pox obodo lasatiza na-akpagharị n'obodo afọ aka prọfet Nnamdi Kanu ji wee kwuo n'okwu na-emelụ ka anyị malụ n'obodo a obodo ụmụ anụmanụ chere na ọ na-efe ọtụtụ ikwuo ya na-ekwuo na-agba ọchị na-enwekwa ike fọ ọchịchị agwụ ebe ga-anụzi na eji Igbo Central Bank onye eze na onwelụkwa ife ngwalụ ya Okorocha, ọ sị na ya